Afambo Ikenguru Ago. And Ina Nanakokum, if we are minting. After this girl called PP Johnson. And this PP Johnson bo Onyame Nigeria. If you ever tell, but can we accuse if you are? And that weapon give PP Johnson. Man, I can be done if PP Johnson. PP Johnson bo Nwatakele parcel out na Nigeria Defense Academy na 2022. E we lute na that December. PP Johnson na we say ki aje visit grandmother na Okigwe Imo State. Maka na nya na grandmother dey to. Mana mgbe PP Johnson malitere njema mmea na nya na onwe amalgo na-enwego this kind of insecurity and this rhetoric of naturally full only Igbo ọbụna nọ na army ma ọbụna police ma ọbụ si gbuo ndị army gbuo ndị police by Nnamdi Kanu. PP Johnson nwere idea na-enweghị ife dị etu anụma amaka ife nka o nwere onye o mere ka ọ mata na ya bụ onye army mmea na onwe ya enwekwana onye mmea mere ka ọ mata na nwa ya nwaanyị bụzi onye army. Mana o nwezi ebe ha mee mistake. O nwere anti PP Johnson nwe biapal. Ịma na ụmụ nwaanyị na-ele biapal na Kutasịrị. As in ile ha n'ofu ebe. So anti PP Johnson anụwa ji obi aṅụrị na-agwa ndị mmadụ na nwa ha nwaanyị bụzi onye army. Mana ọ mara na ndị army bụ target na ndị police bụ target. PP Johnson na wee jeruo na nke grandmother ya na Okigwe wee ruo n'ime abalị Gentle the Yahoo na ndị otie bata wee bịa kpụrụ PP Johnson. Not only na ha kpụje PP Johnson, ha jidegoro grandmother ya kụọ ya ezigbote ife metụta ya aka ebe dị ana hapụ grandmother ya jewa kpụrụzi ya PP Johnson. Mgbe anti PP Johnson for PP Johnson apple. Being normal go, some of the things you are capable of doing. Omagole new machine, churo Oma's bear Gentle the Yahoo, whatever. And as I'm talking to you, till date, into an anti-S on our poor, well water, Afobe also. Man, if I say PP Johnson Bona, ndo too gentle for where. Mgbe ndị amị nwetara ozi na-abịa kpụrụ PP Johnson ha bido chọbịa jiri maka akụkọ a whole lot of clash mana ha nwetara PP Johnson. Before you know it, Gentle tụpụta video ebe ha jide PP Johnson mee ife dị iche iche. Nwatakịrị was looking so minor because of ife Gentle na ndị ochie mere. Gentle na video we bido kwuo kwuchasị na ọ chọrọzi ifu onye Igbo nọ na army ma ọ bụ na police. And kele ebe Gentle si enweta ya ọnụ Nnamdi Kanu. Before you know it, egbuo PP Johnson. Now, ọ nwe ife nchọka ịmata. Ọ bụrụ na o nwere ihe PP Johnson mere, not because of dangerous ideology. And Kela ideology, not only dangerous ideology, and the rage of Nnamdi Kanu. Gentle borrow PP Johnson way. Makana Nnamdi gwa no zoo army and zoo police. Nnamdi gwa hasia no ndi ti ndo obu mmadụ in army uniform. No ndi ti in police uniform. Imana ndị Igbo siri ichi igbu nkịta gị ibulu ụzọ nye bad name o wee kwe ugbuo dị nkịta. Ifugo how dangerous are they? He uses some certain words to describe something. Ọnọkọ ịpụta kịta asị gị na Nigeria bụ ife dị etu a. Ifu na that hatred ya they grow in you because onwega fata dị Nigeria.
And before you know it, Ebola a complete sadness. In Agazi, he may hate your country for no reason. Because one mentally ill person Guadinozu. Now, if you dwell around the story of P.P. Johnson, but we have to be careful. Yes, you have right of criticism, man, don't be destructive about it. Now, freedom of speech is guaranteed. But what about freedom after speech? Before you think. A whole lot of people knowing problem today, behavior normal. So, if I were borrow the story of P.P. Johnson, Kerife William, the dangerous ideology of Nnamdi Kanu and the rhetoric of Nnamdi Kanu. You can't doubt it, you can't argue it, you can't try to defend Nnamdi without looking stupid. That's just the fact. Makano ideology be favourable P.P. Johnson. So when I'm now a whole lot of things it's going on. Everyone is trying to stop Ikenga from speaking. But I want to assure them, I will not stop. I will keep speaking. My name is Ikenga. God is good for